ụmụnne m ị ma na ọ bụghị iwu n'obodo oyibo anyị nọ ọtụ anyị niile bụ imigrant sitere n'obodo oyibo na ị ga-arụgbu onwe gị n'ọrụ arụ ọnwa abụọ ọnwa atọ ka ịhụ na ịkpatara ego ije eme otu ihe abụọ na Naịjirịa. Ụmụnne m ọ bụghị mgbe na ị ga-emerịrị ụdịrị ihe m ji si gị ọ bụghị iwu lekwe ndị a chere ka anyị nwaanyị introduce ka anyị gwa gị onye anyị bụ aha m nwe nwaada Precious ụmụ Igbo ndewonu ọnwa na-aga n'ubi ji n'aka aha nwa Emeka anyị nọ na Calgary Alberta na Canada ebe anyị na-emega business convention. Ndị niile hụrụ nga awụ ndị Igbo ịma ihe dị ụra tọwa ụtọ ekwuwe ekwu ọwụ biznes anyị megekwe na ọnlaịn ihe pụta anyị niile anyị anọkwụọ ihe enyere n'anya aka n'ile anya ndị a nọ ebe a ụfọdụ n'ime ha kwụọla ụgwọ ihe nne ofu n'ụgwọ ụlọ ụfọdụ ha arụọ n'ụlọ ebe ndị na-eche ha asaghị arụ ụlọ ụfọdụ ha emere ihe ndị na-eche ha asaghị ime. Obodo oyibo abụghị naanị ịsa efere ọ bụghị naanị ịrụ nga a na-eri ozu enwere ndị kpara gị ego ọrụ ndị a ọkwa unu chọrọ ime otu ahụ unu n'anya na webụsaịtị ka ya na aka tinye aha unu tinye email unu abịa hụrụ ihe ibu unu ume onye nwụrụ mgbe ụmụnne ya nwụrụ ọnwụghị ọnwụ ọjọọ. Chineke echetala ndị Igbo abatara m na biznes a bikos achọghị m nọrọ ma hafụ ha mfụ mama kpọrọ ha na-aga from one day to another. Maka this business I am now staying at home na-elekọta ụlọ na-akpatakwa income every month 5 figures every month consistently. So what are your business ndị Igbo ibe m ka m kwuo unu ihe awụ akụkọ Mike Ejeagha maka unu nụrụ na-echere na ihe a na-akọ onye a na-akọ onye a na-akọ ihe ọgwụ ihe awụ akụkọ Mike Ejeagha ihe awụ akụkọ bara uru inyere gị aka inyere ezinụlọ gị aka nke wune nọ n'obodo oyibo akpọ ọgwụ okwu n'ụlọ ị ga-azali ọ dịkwana mma na akpọ ọgwụ okwu n'ụlọ ga-aza ga gbara ọsọ bịa ịghọtara a sị mberede ka eji amara nwoke mana ị nọ n'obodo oyibo ị na-arụ ọrụ ịrụọ nke mbụ ịrụọ nke abụọ gị rụrụ ụtụ rụọ ihe ra abalị ụmụ gị na-eshiri ha nri ezinụlọ ele elekọta anya akwụkwado n'ụlọ gị na-agba ọsọ ọ kara gị mma na ibidoro ihe ị ga-eme ugbu a ụfọdụ bụ ihe eme n'ụlọ ọ bụla ma tụrụ ha mitin ha ala ụlọ ọ jọgburu onwe ya bilie kwụrụ ka nwoke kwụrụ ka nwaanyị mere onwe gị ihe dị gị mma ka onwe ike nyere ezinụlọ gị aka binye aka gị ugbu a ka ide aha gị ihe awụ akụkọ ife ka a na-akọ ọwa akụkọ ifo anyị azụọla ụlọ na Lekki anyị azụọla ụlọ na Florida na Amerịka anyị nwekwara ụlọ na Canada. Ihe kpatara na biznes a wụ 5 figures in dollars nke abụghị naira. So unu amarasị ihe anyị kwuru mmadụ niile agaghị ụpụta nke a bịa na-akpọ asị ihe anyị kwuru otu o si mee unu bịa lee ọ ga-adịrị onye elu mma dịrị onye ala mma nke obere inwe ha anaghị self-driven individual. That is change you chọrọ change in your life. This is for you. Ị na-etere ime ihe awụ business ị ga-eme from any part of the world. You need to hear text. You need to hear onye English. Igbo ka anyị asụ Igbo ka a na-asụ ọ iji gwa gị anybody can do this business. Ụmụnne m binye aka nje berele mmụọ bata n'ime ka anyị gị ụzọ asị follow who you will. Anyị gbajigo ụmụnne m unu agaghị regret ya. Ndewo ụmụnne m. Okay, Bye.